amaghị jọrọ ezigbo njọ jọrọ njọ tụfụ gị n'ara ama akụgbu gị n'aka tọkọ ya ka kpọkwana ya gịnị lele nna ahụ adịkwa gị ịdị sọ na ahụ dị gị Bishop Arudi. gbaa kamera n'ụkwụ gị ị ga-ahụ stretch mark na ụkwụ gị na weta kamera n'ụkwụ gị nke aka nke ọzọ dewe kamera nga ahụ Chineke agbaghị ọkụ wetuo ya ala wetuo kamera n'ala tọkara ahụ in nwunye Delilah tọkara Delilah Bishop atọkugonu m in ọmụ kele onwe m ala m ju ebu oyi ọmụ aka ịgbaga question of ara gị ịgba question of ara gị mba sorry ịbịara nga abịa ịgba question of ara gị msi from family nga ndị nwere ịgbaga question mba sorry atọkugo m ya in Bishop ịbịara nga abịa ịgba question ara gị mba Bishop abịa m ịchọ di ya gbara ọtọ dị ịchọ di sị m na ị bịara ịchọ di mgbe ị bịara nga na-ehipụ ụzọ mee ya bụrụ ha na-adọsara m na kamera dọliere m nwanụ dọliere m tu a notice ya Bishop enwenye iwe enwere iwe ọmụ a ka ị bịara ịkpọrọ ka ị bịara ịkpọ di iji eti gbara ọtọ bịa nga dị dọliri m biko di ka m bịara agba n'ọkụ I am close to screen of my phone here. Ma forgotten. enwenye iwe Onye be onye ekwula ọbịa na Anambra steeti aha gị nke m jika anya eji ịsọ onye nke m jika anya eji nna gị ọ dị ndụ nna m dị ndụ nne gị kwa nne m dị ndụ ị dị afọ ole adị m 29 m ga-eme 30 n'October 4th ụmụ nwoke ole tarala gị sọsọ mmadụ ịtọ ka obodo isi na-anọnyere anyị Ọka Anambra steeti mmadụ ịta aha ha wụ gịnị Chibuike onye Chibuike Emeka na-eji ike ọ naanị gị bi ee naanị m bi n'Ọka erụwa gịnị naanị gị ji biri ana m eme ịgba afa ana m agbara ndị mmadụ afa na-emekwa content tere creation Chineke agba gị ọkụ iji ara gị agbaga n'afa iji bịa ga-atụtara na Bishop agwagwaro gị na agbaga afa mapụtara m anya na skrin ewe n'iwe ma mmezi iji ọzọ ara gị gbara n'afa Bishop ma mmezi ọzọ ewe n'iwe anyị na-agba gị iji ara gị gbara n'afa akwa iwu nwa si na mmiri ee ị ga-aga papi wọta akpa ego di ga-alụ gị Chineke agba gị ọkụ papi